Ezigbo onye ọbara tụrụ dibịa Chigozie Nwangwu akwatiwala akị n'ọba nwa onye ọba na ide mmiri ọkwa afọ mkpọrọ gị nya aka mkpọrọ gị tata eturu gị dike n'ụtụtụ tuo gị ya n'ehihie tuo gị ya n'abalị tuo gị ya ma echi akwatiwala akị n'ọba nwoke ọma nnọọ anyị sị gị nnọọ anyị sị agwa m ha sị na ụmụ Igbo bụ eburu je eburu na anyị fụrụ nke imere anyị sị gị anyị kenere gị mana gị mara ama nọ ndị niile gị na ha na-achị ọchị ndị na-emepere gị eze ha bụrụ ndị nke gị mana anyị sị gị nnọọ nwere ihe a na-agwafọrọ mmadụ ọzọ mana anyị sị gị nnọọ nnọọ ọkpatiwara akị n'ọba nwoke ọma nwa onye ọba na ide mmiri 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 anyị kenere gị nnọọ nnọọ papa nnọọ nnọọ ezigbo onye ọbara tụrụ dibịa